mmadụ sị na di m melụ m ọgwụ m wee nụba ya. Ofu nwaanyị asị m na ya nwere enyi nwoke ya na ya na-abụ na-akwụ. Ọ sị m nne, in fact na ife ya na-eji ịkọrọ anyị ihe a na ya marụ ma ọ bụ ọgwụ o, na ya marụ ma na ọ bụrụ ọgwụ, mana ndị mmadụ sị na ọgwụ. Na this guy ya na ya na-abụ na-akwụ na o nwere onye laikili ya o, na o nwenuru onye ya zuko this guy ka ọ approve. Mba, mami ya sị na ọ ma nne ya, papi ya sị na ọ ma nne ya, ụmụnne ya sị na ọ ma nne ya. Ọ sị bụ nne ya ekwechila o. Ebe a na-alụ ọlụ this man bịa, ndị mmadụ ekunye isi ejewelụ na-ama sọsọ. Ọ sị mụ anọgide papi ya sị ya na ọ sọsọ m ya nwụrụ amụ bụ na this guy anọbịa ma still na ya kwere apụta. Ọ sị m na ya na-alụ ọlụ o. This guy kpọọ ya, ọ na-enye ya command, ya nye ya ego, nye ya mee nna, nye na ọ nwekwa ike iji ezigbo ọnụ wee yi ego, na ya need 20,000 ya sendigo die. Nke aka na-abụ isendigo ego nwa biko ama mbakwa ya ya amaghị na-enye ya. Ọ sị m nne, to the point na mama the boy kpọrọ ya sị ya nwa m na nwa m nwoke agba nnukwu ego, na nwa abụrọ mmadụ, na aka ya ada ọkụ ya maka mgbe unu ga-ese, ma still onye shikilido na ya mụrụ ife melie. In fact na enwere ike ịghọta, na enwere ike ịghọta. Ọ sị m nne, ihe a na-agakwa o. Papi akpelugbogbede ka asịkwa emegide ike kwụla ọtọgwu nwoke mmadụ, ọ na-alụfe ego ụbọchị wedin. Ọ sị na ọ ma mbịa. Ọ sị m nne, ma mana di ekwadosiela wedin, o dobere 1 naira ego 5, ọ bụrụ nyanwa ka o chekwudoro na ya mụrụ. Na mgbe a jigwa amalụ na a na-akwakozi ime wedin, white wedding ka family. Ọ sị m nne, ihe niile dị na akaụntụ ya cleared because of this wedding. O nwekwa onye ahụ ayọ because o nwere onye support this marriage, ma still nya atakịrịdo di asị na ya ga-anọ this guy. Ka abatazili bie na ya batara o chenjie nọmba ya maka ndị mmadụ na-akpọ ya sọpọtụrụ ya, welu sim kaadị ọzọ nye. O wee bụrụ na sim kaadị nyanwa na-eyuzu ka ọ welu nye. Abụ ịghọtago, maka na ọ ma ngote sim kaadị ọzọ, maka na ka agbasiala akwụkwọ shishitọla afọrọzi. Ozulu kaadị ya ka o jee nene akaụntụ ya, ka a na-agwa ya na ịga afọ ọzọkwu na akaụntụ ya. Wee lụọ asị ya na ịga adụ ọzọkwu. Ya wee jụbịa asị ya, kedu ife ijizi kaadị m eme? Ọ sị ya na ego ebu nke ya nwa bụrụ nke nyanwa. Ka a nụsị ala dịsịman ka dịtị na-efolie n'anya o. Ya wee nọrọ bikos na anụgo ya anụ. Ọ sị bụ ọkwa ya. Ọ sị m ụmụ nwaanyị wee na-akpọ onye nke akpọ, onye nke akpọ. Ọ sị m na ha ga-anọlụ be dị etu a na-ebu ete nri ndị enyi nwaanyị ahụ. Onye sisi obulu na-agba, onye sisi obulu na-agba. Ụfọdụ onye lie afọ a na-asị ya, ya na-ajụfa asị na nwaanyị nke nwa butere, nwaanyị nke nwa butere. Na o nwee this particular one ọ na-anọ na nke na bịa palọ ebe ọ na-eje aṅụ mmanya. This woman na odugoli eje ebe afọ ugboro na-abụ ya lụọ na kọmandị this woman. Na before nụbịa na o nwee bọsị ya lụ nọsị ya na-asị anya nye ego moto ka ya wee naba. Na that woman ka ọ sị anya nye ego nye owelu nye ya wee naba. Na ife ọ na-eme bụ ọ nata onye a onye onye a, ọ nata onye a onye onye a, na ife die na-eme. Na o nwee bọsị ya ngọlọ milk edobelu na bie die batasị ya na ọ ga-akwụ ụgwọ ya bụ milk, na nwaanyị ibi ego nyere enye. Na ife niile dubie is either nọ Nkechi or Nkiru or Ogechukwu or just name them. Ife ga-enye enye. Ife ọ na-eme bụ ewetụlụ ndị ebe a enye ndị ebe a, enyete ndị ebe a enye ndị anata ndị ebe a enye ndị ebe a, analụ ndị ebe a enye ndị ebe a. Na ife a ka die na-eme o. Nya ọ nata onye a onye onye, ọ nata onye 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 a. Ọ sị m nne, o wee bụrụ na ọ ya nwoke a na-ebugeli na o nwere nke ọ ya si abụ, sị m abụ na-apụta ya n'ife o ji bụrụ nwoke gono. Etu nke ọ na-ebunye ya ọya na eziokwu na ihe afọ kpọrọ ya n'anya o. Ka alụlụ be di mana white wedding ka emere ya atọsịla atọ, na ya atọla atọ. Ọ sị m dis woman ya na-agwa m maka ya o. Nka na-abụ ọkpọ na fon na ndị ọkpọrọ adịghị ekunye mkpalụtara ọza jakwalụ na ọ ga-anọgide mgbe ụfọdụ 2 days, mgbe ụfọdụ 3 days. Ọ sị m nne na ya fụshila anya na afọ ya
Mana the worst part bụ na o nwere onye a ga-akọlụ. Ọ mami ya na papi ya si anya eje na-enye ejebe. Ka ọ mama the boy si anya abatakwana anya abata. Ka kedu onye a ga-akọlụ? Kedu onye a ga-akọlụ? O wee sị m na that particular woman ya na-agwa anyị maka ya. Na o nwere nwa ya nwaanyị anụrụ di o. Wee sibe di wee nata. Na di na-edine that woman nwe the japalo. Na-edinekwe nwa ya nwaanyị si be di wee bata. Dear, yes. Ọ sị bụ nne na mgbe a na-ajụ na ya ma nnu nwoke o. Na ụmụ nwoke ndị ọzọ na-abịa maka na ya malụ mma nwaanyị. Onye nke bịa nyakwelu ta echi niile nya ajụ. Onye nke bịa nyakwelu next week nya ajụ. Ọ sị bụ na ya mụrụ na ọ na-abụ onye bịala ya dị this guy ejechie nye warning. Onye nke a bịa na ya dị this guy ejechie nye warning. Ị ghọtago onye afọ ebidozie nye bịa attitude nye wee sị na ya chọrọ. N'ọsọ si abụ nwoke kwụrụ na kwụsie ike. Na o nwere nke bịa n'usiklido na ya ga-anụ ya ịma na abịa mee gị emesie gị. After 2 weeks this guy sị na ya ma nnọzi bịa were ego mee n'isi ya. Ọ sị m nne na o nwere ụdị di abịarala ya. Nyakwelu ta echi nya akọba ihe ọzọ n'ọsọ this guy ka a na-anụ ife ọ na-akọ. Ifugo ihe ndị mmadụ ji wee sị na ọgwụ. Na amara ebe o ji egwa ya bụ ọgwụ. Maka na nwanne papi ya na-agwọ nwelu dibia. Ịghọtago ya na-eme dibia. Udenya ji wee sibe nna ya wee bịabe di ya wee gwụnya wee yọọ dị esi abiko ya ga-enye udosi a na ị ga-adọrọ. Shishi tọlọ ọ dị enye. Ya ada alọzi n'ọlụ. Ọ sị m nne na etere ude for 1 month plus. Maka na di ya nwere ike igonye ude. Hey God. Ya na-ekwu onye bịa nya dobe edobe o welu nke nya dobere. And then ọ na-anakwu ya ego. It's not like na ọ da need all this money before nya wee nụ ya. Na ihe a niile na ya masịkwala. Mana sizanị na ịgba nnụ ịka asịkwa na nwere fọs a na-akọ na-abụghị that guy. Sọsọ that guy ka a na-anụ ihe ọ na-akọ. Ihe ndị ọzọ bụ ịkọsa iwalụ ntị gị n'ụlọ. Ndị bụ ndị ọkwanye ya. This SIM card o nyere ụmụ nwaanyị na-akpụ ya na ya kpọkatị anya wee sị anya change ele SIM card ya nye another one na ya chọrọzi si di ejo. No na ụmụ nwaanyị ahụ ga na-akpụ ya na ya ga na-ama na fa na-akpụ ya and then afa kpọ onye ọjawala. Fana bụ ebido wee wele ewe sebe okwu. Fana bụ wee wele ewe sebe okwu ma ndị na-ebuteli ya nne. Ịgbago onu ya ga-emeriri na-arụ ka a chụrụ ga fa maka na ya batago nri ya na anụ nwaanyị. Si nwoke a welu one day fa wee ya wee gwakati okwu ya chenji ya me nwoke a wee kụọ nya hai wee wele alụ wee takasị anya ọ sị na ọkụrụ ya kụpụ ya my God ya kịlịkịlị star ka ọ kụpụ. Hey Chineke nne sorry but sị m nne ihe ọ kụsị alịa